on inspection from state command. Aguna Echemba, on Iseke, on inspection by the directive of the governor. We are here on ground, seeing things for ourselves. Yena Bandi Iseke. See how Batawolo. As far as things are going to Iseke. Udachigo. And anybody I put a hakita, anybody Jihaka put any more here. Bia surrender. Njidonya nena nasinam no surrender. And when I ask them now, no you surrender, no Jimenka. Anybody with the wood and be surrender. And when you want this who can have when I went to Rafael, sorry. That's me more. They have rendered us useless enough. Yes. Look at a very big market. The land like 20 they shut it down. Oh, so trailer. And as I have here, and the being trucks. And as I hear everything. Slaughter market here, and the guano here. Then you got the other side of Iseke. If we don't live cows. Okay. The other side beside the Murakuna side, my cocoa, my plantain. Anybody see an arco? Other markets supply to this place for international. People they see not are there here. All the business women and the men on here. They should come back. Commander Sele. Commander Sele. Commander Sele. Akwenuli ife ekwula ebe a, like I always tell you, nwa onye Igbo si n'ime ọfịa pụta ka ije baara ndị kpọpụtara ụwa uru. Ishi ga-adịkwa gị ka ishi ndị ọzọ. Do you understand what I'm saying? This nwa Okoke na-afụ also na ndị na sọpọtụ kedu afịa bụ Gentle. Ọ bịara agwa m maka emuji echeke ka Ambazonia dị. Ọ ndị chọrọ ka ana Igbo dị ka Sambisa Forest. Do you understand me? Ịma how long ndị Ilu na ndị Iseke nwebere issue because of all this our ụmụnne. The name of Anna saying Anna fighting for freedom, which is the whole villagers are aware. No, but now if you repeat on post to the about the other day, you can't them because of the insecurity. In the town room to banditry. Na pom never reach themselves. Chidi going in on those zone to see if I'm unable. You understand me? Moko kaketa na na South Africa ka ọnụ and aka ga-ebitu ya very soon. Yotago ọ chọrọ ịbata ka o take over from ebe Gentle stop. Yotago ọ chọrọ ime Imo State because I think those area ka o si. Ọ chọrọ ime Imo State ka Imo State dị ka Ambazonia. Do you understand what I'm saying? They actually use their common sense. Why that no onye ọbụla that is onye ọbụla ya na ndị mmụọ na-erikọ nri na-eji ogologo ngaji na onye ọbụla ndị iro gbara okirikiri na-eche ndụ ya nche mgbe niile n'uche bụ mmadụ na ọ ya bụ ebugharị egwu ibugharị ọnọdụ. Agwabụgo ụmụ na ya bụ soon that na cheki godo ndị niile zụọla anyị freedom na akwa one strategy from Ojukwu Ụwazulike, our brother bụ Nnamdi Kanu, Simon Ekpa. Then how many years ka ife arrest go? Get the result I noted. That's why you were say that no ya agba mbọ otu n'ogwe agba abụ otu n'ogwe. Ọ bụrụkwana n'ogwe ka apịala akị. Ọ bụrụ ogwe ka apịala akị na kama mmụọ ga-agbabakwa n'ọsọ daba ada ya were igbe jebe. Ị na ife a na-agba gị n'ọnwa ya bụ ije na anyị jiri nwaanyị na anyị ga-eru ọsịsọ. Yotu ife na-agwa gị ife ahịa n'ọkpa ka eji achọ ife danara na mmiri. Ọ bụrụ ihe niile ka a na-anyere mọzụlụ. The reason why I'm put ebe a na-agwa ya ka ị ghọta ịmara ihe o. Issue of anyị nwa na ndị Igbo nọ na Nigeria na this century mụ na gị na-abụ nọ abụrụzi ife a ga-agbata n'egbe. Ihe a bụ issue of na mụ na gị na-abụ eletibele ndị bụ mụ na gị n'obi. Apart from that, anyị ga na-ebe disema akwa ye to ye.
because even Nigeria nwanne m na gị na-abụ nọ na-enye ndị allocation a supposed iji wee develop our communities, idebere anyị ma health care, nye anyị running water, nye anyị good education. Ifuru ife mere n'Ogidi, avoidable incident a na-akpa anyị because of failed leadership. Ịnọrọ ebe a na-ebugharị egbe na-eterrorize ya community, ajụọ esi operate na water, aka bitụzie gị amụ ajụọ gị oyi, ịnọrọ ka ude na mmiri mawuru. Ife afọ ị na-achọ bụ mission impossible. As far as na structure dị on ground nọ, gọvanọ gị no go accept am. M na-agwa gị the truth maka ọya m na-agwa gị ana m atụrụ gị aka. O nwere any politician nọ n'ala Igbo today ga accept ife ị na-akọ. Ifecha n'elu fa nọ na na-eche gị. Onye Igbo ka mba iburu onye Igbo, ole sikwana ma ama ụdị onye Igbo ego, mana ihe ya akwụkwọ ịpụta na-achọ onye ya elebere one kind propaganda name unu ji akpagharị damage people na social media, but I'm not that kind of person. Ịghọtago, ijukwala nge na ị ga-anwụ udo. Iburu etere edite ụmụnne gị inide ka ewepụghị n'ụzọ. Ịghọtago, ife ide dat na ihe ndị Igbo na-adịghị mma, mebe ife ga-abara anyị uru. Isi na onye Fulani herdsmen ka ị na-achụ, chụba ndị Fulani herdsmen n'afọ, because ọnụ ndị Fulani herdsmen nụrụ iriri ka ị na-achụ. Ndị vileji nọ na ya ga na-ekwupụrụ gị, ụlọ onye ga na-agbalị gị ọsọ nwune. Mana ọ because na ibu terọ na ibu criminal ka eji agbalị gị ọsọ. Do you understand me? Because ka onye dị IBM ọkpa ọbụla na-aga walawala, anya na-aga walawala na afịa, ịnwa ya wepụtara ihe na-achọ onye ga-akwatu. Let me tell you something, na igwe niile jekọ n'ụzụ, anya ọbụla furu igwe ga-ana. Anyị ncha bụ mmadụ. By this time 50 or 100 years to come, mụ na gị na-aba ama n'ụzọ ebe a. Na-aghọta? So ka anyị kwụsị na ife a na-eme iterrorism na village gị. Look at Ilu, look at Iseke, look at obodo forever bụ Kedafia bụ Umunze. Ikwuo ya ilebere onye wasabụ na kedu ndị na-achụgharịzi gị kịta, the same government ụmụnne gị, because of adịghị against ife ị na-eme, because ị bụrụ ezigbo mmadụ, ịbụ onye oshi, ịbatara obodo na-agbagharaghara, ọ bụrụ ọzọ ife afọ ị gwara fa ka ị na-eme. So kedu ife mkpata dat na farmer support bazi ndị Nigerian security to echuwe, because ọ na ị na-eme ọfụma fa ga na-ekwupụrụ gị.